imelo oge no ga in walo aworo owe bu wano zemene subona ayaka iboni na nabago oge no ga imelo oge ne ga imelo ebo mu ne bono ndi egu nelu elu onye mule ribule gu ye we naba oge no bu sobaye neno zemene subana nu mo awu bulogere wutani o ayaka ibo ni nanu ayaka Jesus anabago ayaka ego kalunu ina bangi zulike na ndogwe awu bulogere wutani o ena ayaka Jesus anabago ogeno kai nyemeno tubia ogeno anabago awe hallelujah ogeno kanye na nyonu tubo kan dutogonogo neno zemene subanabago ayaka ibo nine ongu hallelujah utamane subanabago tubo kamblage zulika na ndogwe omeka ina yono chuku no weekend odirama Luciana subero lano eba mulo zemene sube amula nubweze kwechi na suberola ogwari village ko sejenu ayaka ibonine ijenge jamma onye mulo zemene sube chief atuku tabubo nubweze kwechi na sube amuno semena yaka nina abamulo yaka subenine okwa gu igbo n'aka mama nyamulo semene nabo ako nwata na ijengi jemma yaka awu bulogere wutani o ayaka ibo ni nanu ayaka Jesus anabago ayaka ego kalunu ina bangi zulike na ndogwe awu bulogere wutani o ena ayaka Jesus anabago enna mo kwagu nabo chifa maka nyamo kwagu nabo no maka nyamo kwagu nabo na mweza banu amagu sube ko sejenu ozabane sube kamulu na watakele ozabene webinye wejewo kana mwazi enwe ya baptisinu ogene kapale ya Peter mogo anabago oh Peter no mogo chuku aweke owo otamane sube we tozie no mwazi no onemo fuma n'ime sube bai enwe bido we chibe no zemene echichi asi onye no ngobodo venu echilo zemene sube no igbo echili echichi n'ime sube bavenu echili hodu nkata ukwu echili enyenikpo emesie n'ogbono zemene sube no wechigbo nye echichi ọzọ no oginu ka echili igwe akụ nwata okizizi na nsube nyabo ọzọ mitonu ayaka ndị Igbo baenu eyi ọnwụ ọnwụ alele gbono Chisco
emesie ndị egwe bili nwe gbaka ka ọnụ wee chenye ayaka Igbo worldwide zamene anabago anyị bụ ndị egwe bili kpọrọ zamene wee chenye n'ọzọ nụ Chief Prophet egwe bili onyamoma ozamene na ịgadịnụ ayaka worldwide emesie chenye Chief Prophet Dr. Akpụ nwata odogbo na ịgadịnụ ozamene sumene ọnabago ebe ọ bụ na ọnwụ ndegbu ndị egwu onye m ụlọ eri kwụsị egwu n'ike ka ọ na ọgịna ka m na-agwa chimụbịa ka ike na ụmụnyi ya nụ bụrụ nika Chukwu odozakwa ozamene biko were ndiribili ịghọtago n'oge Chukwu na-enwetalụ na Chukwu ewelugo bụrụ nika Chukwu mama Krismas na daalụ na ga-adịnụ ego mgbe ka m ji esi nụ ndonu oyi nnu Chisco na ọkwụ na ọgbanwekwa ka anyị kene nnụdịọgbala ozamene Chukwu ka dịbịa Chukwu ka dịbịa ị ga-eji ndidi bili Chukwu ka Pita Chukwu ị ga-eji ndidi wee bili n'ụlọ ya kedụ maka sọma dị na Chukwu nne gị ndidi kunu ga-eji wee bili ya na ndawa ada adịgwete ndị Chukwu adanụ nenu Ugochukwu Achukwu nasụba ego sejenu alịlị ọ ga-amụ chibianụ alịlị ewu chigbubịa ọnwụ na-egbunu ndị egwu kawanaba akụ nwata nsụbenụ ozamene nsube nwanne m anabago ịnalụnụ ndị mmụọ ọnwụ mụrụ gị na-ewute anyị ayaka Igbo niile nụ ayaka Jizọs anabago ayaka ego ka alụnụ ịnaba nke izulike na ndokwe ọnwụ mụrụ gị na-ewute anyị na ayaka Jizọs anabago Chukwu nabata ndị obi gị na ndokwe ọgịnụ ka na-ekwe alịlị ya gbagoro ego timu ife anyị na-ekwu bụ ndị ọnwụ nwụrụ ba dibezienụ Chief Prophet Akpụ nwata nsube awụgo ndị ọnwụ nwụrụ ba nwere ndidi bilinu eji na-egwu ekene Prince ụfọdụle Obieze na Nsugbe California boys asị gị nwere ndidi n'ebe nna gị nwụrụ eti ya kara anyị mmanụ anyị ga-ejiri ọgwụ jebe Chukwu ose echi njọ n'ime ụwa echi nwere njọ bịa ose echi mmanụ echi enwere mmanụ bịa n'ụwa onye ọbụla ga-enwere ndidi ozamene nsube na ọ nabago Akpụ nwata ayaka Igbo niile n'ụwa ayaka Igbo niile n'ụwa anyị ga-agbọ ndị Nsugbe
ndị ọnwụ nwụrụ unu ga-eji ndidi bilinu ka ike nụ n'ofu n'ofunu ndị ọnwụ nwụrụ na arụnụ unu ga-eji ndidi bili anyị ekene nụ nwanne m Chief Frank Amechi Okeke ọmabara house ka alụ meje na Amechi Okeke were ndidi bili nwanne m gị nwere ndidi bili meje niile ya ọmabara na iwere ndidi ị ga-eji ndidi bili ọmabara house nwatinyelu obodo alụ ezi nwanne m nụ Prince Tunde Obalumu Japan ebe bụ ka ọ na-achụ aka ihe odogwu eyi dalụ na ga dịnụ ndị nwụrụ ka anyị na-agwanụ onyenụ Chief Okechukwu nwamba ozienu unu ga-eji ndidi bili okezie ha igwe mgbe eze kwechinu dalụ na ga dịnụ unu ga-eji ndidi bili ezi nwanne m nụ Chibuchuma Mmozienu Japan nwanne m Japan nna o Japan odogwu ego talụ ọganụ ọga kpata Chief Alfonso Obi Beke ụba na-ese na Nsugbe ụba n'ịnụba ụba n'ịnụba o ụba yo ni ya ụba akụ nwata kis na Nsugbe ozemene ndị ọhụrụ na-arụ n'ụwa egwu ka iji ezi ndo onyenụ Chief Obiako Nweze daalụ odogwu na ịgade nanụ nwanne m Zion odogwu ọnwa Japan na-ebi anụ ọnwa Japan ego ọnwa na ịga do ọnwa n'ezie yi ma onye buchi bi enu iwe obi odike na-ene ya ịnụlị ya iwe obi na-ene ya odogwu oyi akpụrụke na Nsugbe ebe anyị na-alụ akpụrụke na Nsugbe ebe anyị na-alụ akpụrụke go odogwu n'ozi akwụma ka esi onye ga-adịnụ ka esi Chinedunu odogwu na Chinedunu ịmụ dike na-ene ya nụ odogwu na ịgadịnụ white Nsugbe odogwu Sunday Nsugbe odogwu na ịgadịnụ bịa Sunday odogwu Sunday dike na-ene ya ezi ego na Nsugbe niile nụ ijele dike daalụ nnenu nwanne m daalụ Sunday dikenu Sunday nwụrụ ya alele igbu abụ na ụmụ na-ebu ndị ego ga Chisco mechie ego na ọmụ iwe n'igbu Chisco tisi egwu mama kpọrọ ezi nwanne m onye ka m na-ekwunu eji m ike ga n'aka onye ka m na-ekwu omekosi abụ nwa ọbịa omekosi abụ nwa ọbịa ichie dundu nke akpalachi kis na mmago igwe ịnwara akịrị daalụ olu ogo si elu ogbu eze nụ lezienụ ọbịa bụla agụ ego odogwu lezienụ ọbịa bụla agụ ego omekosi abụ nwa onye ma ụlọ eribayo ọbịa omekosi abụ nwa obi aga na igwe nwala akịrị ego nụ ichie dundu ichie kapalash kis na mgbago mgbe odogwu eji agbasụrụ akwa ọbịa bụ na akụ ego na-alụ ichie dundu kapalash kis na mgbago omekosi abụ nwa na anyị kenele gị igwe n'iwala akịrị ego igwe n'iwala akịrị ego igwe ichie dundu ichie kapalachi kis na mgbaga na ike nwanne m iwala akịrị
na-ezi enyi m n'oso wejenu Chinedu Somodo odogwu Alhaji nene ya aka mela ọwa nke isi na mle Alhaji daalụ taba Chinedu Igbo nwanne daalụ Alhaji na-ekeche eri gị niile daalụ alụsienụ nna m ojinu obodo n'odinigboru wile mụrụ ya kanụ odogwu na m ojinu ataba na anyị kenele gị onye ọcha na m oji ka anyị binu wekwudo n'ezi nwanne m alọye chapụ manụ bịa onye nwanne gadonu alọye nụ chapụ na igirigi ene n'ezi nwanne gị Ulaga Ima na pasta mo won fada sinanya ni o ya wazi aromatism ogene do ari wo de ku ya wonne isege then pasta mo won fada sinanya ni o ya wazi ari wo ulaga tenke umwere committee of friends when in no tabaka one never know. Why am I 1 year no? Abia. If you know to that, my boy, one year come on, one never one never. They what I grow. Omolero committee of friends, never know. Ima never mama deno. Eba buku do neje. One never. Bosia kezi wanemo ezeyawa Kembose wanemo nuwa ezeyawa ba Wanne nuwa wanemo na wanne mifenu Ewatago na wanna maka Umulari committee of friends de vlogana na ya Ono gadi kesi odeno wannemo Luto gene Yeti yakala emma Umulari committee of friends Yetiga kamano hey Yego mo kanja na bakano nditi meleva manu Igodo munti nenu eno magamule Endi committee of friends ndi jobo bi aga endi akaya wolono umlero baino na port kabada chwaka no ogene Imana manu keje jogodo manu kaje ana Manu kaizana no ogeno no kai kene ndu muleri committee of friends no manu kaijeje no Umari friends club odogu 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 Kaikene no president vano nyabo nyanu Mike Tiejina udogu wandem Mike Tiejina udogu wandem Oso no muleri committee of friends Ona chikota nyofo manu wanu dono wa makawa Mike udogu Tiejina na udogu Nyamu mechelin Nigeria Limited Mike Tiejina udogu Mike Tiejina udogu wandem talo Onye muleri udogu Mando kejeje doa Mike na Urimile ego udogu oi Anya bulegu mwekenenu Innocent ogogo wa Inonu Innocent ogogo wano Akebuchi awano Akebuchi awano fumuleri Vice President Udogu dalo akebuchi awa Aka negadenu Udogu wanem akebuchi awa Aka negadenu Akebuchi awa udogu Iso numeri committee of friends Aka ibo dike dalo Ushimike Nenu wanemu udogu dalo Ifanye wate lodogu ego Iso namuleri committee of friends Aye don Ifanye wate lodogu ego nu Secretary wanemu Nyabo nye demedenu Aye don unini ya Imani vaniro lisa chukunu Atatanu
atatanu atata onye muleri na odogu aye nwannem atata one of muleri nya bo onye demedenu aye nwannem anya odogu oyi Chisco ogwonobo nule ya ogene do pastor man for dance na ya no ogene nanu nwanne mo bia kana onye bo zemene no agunu no zege mero nunu wa onye bo dogu assistant secretary odogu onye bo dege ne ga de nu wa o onye bo na anyi gwuta no zege mero nu wa onye bo dogu onye ọma na no bunu onye bo dege ne ga de nu wa onye ọma onye bo dege ne ga de nu wa onye ọma onye bo dogu ego nu wa odogo ye muleru na no bo ki seje yiso no muleru banye umuleru ko ni top friends odogo dalo ti ga de nu na nezi wanemo amobichi weze jora dike ni mi umuleru ko ni top friends owulo kasia na ye kene okolo owulo ka ni ga de okolo wolu go se le fun wa owulo ka ni ga de no go se lunu kai kene ne ti wanemu onya no che wanna luenu ono che ge bia kana ono che wanna ma abaji ma ne ga de tuwa onya maga na lika dalu yesi na mago we bia no financial secretary analike ki si we bia tuwa na no papeji ma ona Chisco de ga ne ga de tuwa onya maga analike ai si mago kalosia no mai bo muleri ge bio anye muleri ge binu yesoro muleri ni to friends ndef no wo fa na ya no wanne no oya fo wanne ko malo wanne de namba do chaka nene zi enyi munu besi no ko ngwo no wa odogo nyugo ma agale no ma de nta besi no ko ngwo no wa odogo go ma agale bravo su muleri ko ni to friends odogo ni ga de mu besi ni odike ni ni ya ko ngwo no oh pato gida to agai igunu kanje jenu yiso no muleri ko meet your friends onye muleri odogu ega mo ka je no naga emule onye muleri agbabago ogeno du ogozogu muleri ko meet your friends wanda de manu ikaju woji da no odogu onye muleri na ikaju woji da no na owa ne ga de no yiso no muleri ko meet your friends alo iketu na nenu go busuwe oga chagalele ugbo bozo wanu dalu onye muleri odogu yiso no muleri ko meet your friends aiki odogu ego no aiki oni ga dia onye fu wonne nyama kwalwani o no muleri ko meet your friends aiki ofobia kanu wonne say imana nyi irili nanu nanyo balubanu no muleri ko meet your friends nanu shema nae Joseph Chebatano nega denu Joseph Odogu mwate bata nega denu wa Odogu na yekenelu shema no umuleri committee of friends nega denu shema no deke ne nokuya rabale Odogu iga chiba na nyofuma no iga cha nyofuma wanne do we the line no itele nenu wanne mo wokanu endi so no muleri committee of friends Emmanuel Chiweze Odogu Emmanuel lona onye muleri bulobia ego mo kanja na ga kanwa Emmanuel Chiweze neno mesilo bombose kai wanne mu nene hao imesile no bombose Emmanuel nwa Chiweze nannem Emmanuel ibonya zalu neno wa nakachi ya batali osono Emmanuel chiki chidi geze nwa Chiweze Odogu ayabala nezi wanem komredi Sunday chuduba Odogu ne gadenu iso no mweri committee of friends Odogu dalo ne gadenu ai wote na chigige duginu ne mowa ebe salonava onodugo Odogu ego wonne ayabala onodugo dikenu ima no onodugo wannemu onadire be mmanu managing director dalo
managing director dalo ọnọdụ ugodogwu ego nụ a ọnọdụ ugodi a anyị so n'ụmụ lady committee of friends ndị chukwutalụ mmanụ nne na ezi nwanne m so n'ụmụ lady committee of friends mati onwe esinu odogwu mati n'odike onwe esinu iso n'ụmụ lady committee of friends ya bụ ndị aka ya wulu kpoto onwe esinu ya bụ managing director nụ Chisco Aluminium mati elese na ị ga-adị odogwu nne m gawa say nene ezi nwanne m nụ anene wo gobia odogwu nne ga-adị nụ iso n'ụmụ lady committee of friends anene dike nụ wo bo dike na ị ga-ada n'ụwa odogwu wo bo dike na iso wee karịcha o anene dike nụ ya bụ Chisco Achuba nene ezi nwanne m Komdedi Chukwu Olisa na ekene aka odogwu na ekene Chisco oil odogwu no onye mulero ba ya no iso no mulero commission of friends odogwu ni ga de no aka Machukwu ya lo ife n'aka no egwu ya Umwari Friends Club odogwu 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 Nenezi nwanne m ego ayabala Blessed odogwu isi na dịka na ga na ụwa isi na dalụ ụwa tinyelu odogwu na gwate na yo ko se je kwa ime mulero ba anyị also no mule di committee of friends odogwu na meyi ayabale go na meyi talo ni gade kai mule di committee of friends ndị na port over here onne eti akara anyị manụ anya kene no nwanne m chikadibia ibu na dịka ni so he kalụcha igirige ego odogwu Chika Ibunano, this one who led the committee of friends. Odogwu ni ga demo. I wanna connect. Chika Ibuna CEO. Yes, young one. AKA Odogwu. Ya bakalaka kiss. Umule Odogwu. Ima ne gwanyi kai jejemba. Egwanyi kai dana. Imana no wachida. Odogwu ni ga demo. Imako, Ventures Nigeria Limited, Davo. Nene ma wan nema, Odogwu dalo noa, nega demo. Oba nega demo, anamba de muleri kise jenu. Oba na ni mbedenu, Odogwu nye muleri na. Tiwo ayabala, Odogwu ni so galocha, urimili. Iso no muleri committee of friends, Odogwu nega demo. Onyacho no wa girigiri e watalea Onyacho no wa girigiri a odogwu ni gade Neno odogwu nemu fugo meke na meke odogwu diga ni gade no odogwu dalo omeke no odogwu dalo omeke no ai wote na chugwu emeke no odogwu no mori amu abalo ya mulero na odogwu dalo chugwu emeke wo meke diga ni gade no Dalu akpale dikenu, dalu akpale dalu, macho melezu degunu. Kaina lono nu neinu, wekene no nwannem, odogwu chambali na, mayebe negadenu, odogwu na neyi, bali hodis, Nigeria Limited, odogwu. Mayebe dike negadio, dalu, odogwu dalu, ayebeno, odogwu dalu, ayebeno. Aye gwelo na aye bego odogwu na eyi nene ji mo fonu o so no mo le committee of friends eji mo bon wude kwanu eji wa madu wude gwe de ga ne ga de kwa odogwu ni ga de mu
odogwu daalụ n'ejimọba odogwu daalụ etinye aka mma orimili ụmụ eri committee of friends ụmụnne m anyị riri nnenụ anyị ekene na ọga anyị nụ ọga kpata akpata petrol anyị ya bụ onye nụ chief sabe nnemeka nụ chi nwatakwa ka obi ha odogwu onye mụrụ ero na ọga kpata ọga nụ chi nwatakwa ka onye mụrụ eri yo ya bụ petrol anyị ụmụ eri committee of friends nenu ndị ọga anyị nụ petrol anyị nụ ụmụ eri committee of friends anyị ekene nụ chief matu da anụnụ isi aka onye mụrụ ero na o so na petrol anyị isi aka onye mụrụ ero na o so na petrol anyị chinwe anyị abala odogbo n'isi kanụcha ochimile ego petrol anyị karịla karị anyị nwere nụ chief Sylvester Nnelinu odogbo bịara ịga adị iso na ụmụleri committee of friends odogbo na ya ekelego injinia SU Nnelinu daalụ nwanne m echi ya kara anyị ma osimiri iso na ụmụleri committee of friends daalụ nanu nwanne m Edna LS Nnele odogbo na ịga dị n'oke chukwu man of God ịga dị ya nwanne eselibe nwanne mechaba ndị wali ya orimiri anyị ekene nụ nwanne m Mrs. Grace Uchenna omengwa odogwo na iso n'ụmụeri committee of friends Adamu na-ede ọra mma Adamu na-ede ọra mma Adamu na-ede ọra mma former first lady kwere nụ Adawa anyị ekene na ezi nwanne m onye ka na-ekwuni barasa lady n'eze odogwu na isi nwakalụcha odogwu na ịga ha dị ada eji ga-eje nọmba nwanne m nụ ada eze nụ oriri ịdị ya ịdịkwa ụwa niile mmanụ anyị ekene nụ nwanne m magistrate Justina oge enyinu Adamu na ị ga-adị n'ụwa onye oke ikpe Justice woman bịa ahụ Adamu onye oke ikpe iso na ụmụeri committee of friends daalụ ebe maka ụmụeri committee of friends wanyị banụnụ ụmụeri committee of friends nụ ụmụnne m tanyere nnenụ ọ ga-adị n'ọzọnụ mgbochi ọzọ na anyị ga-abịa n'ụwa ụnụ mana mmadụ erikenụ ka m gwara ovela wee kenenụ ndị egwu Chisco onye mgbago onye na ụka m na-egwu jeke je nwambanụ nwanne m dị na-agbọ jeke je nwamba n'ụwa nwanne m dị na-agbọnụ ka ekenenụ nwanne m onye si wite osenti bịa hụ onye pịara odogwu onye si wite osenti bịa hụ onye pịara odogwu onye n'ụka mụ na-egwu aha nenu jọgwu Justice odogwu n'ime mmụọ bụ agụ jọgwụrụ dịka na ịgado n'ụwa nenu nwanne m n'ụwa aka melu udu ọba nwa mana igo dịka na ịgado n'ụwa agụleriko sejenu mana igo dịka na ịgado n'ụwa odogwu agụle ọga isi ali ibe n'ife adịgo nụ mana igo ọga isi asọba nsọnụ n'ife adịgo ọnka kịta nenu mmadụ akarịa nụ ogenọdụ ịmana mmadụ akarịa na katanga ena mụ ndị ọnwa na-ekwe ha aka na kugo nga ọfụma nụ odogwu na mọchụarị odogwu ajagbo n'eli ozu nwanne m odogwu na mọchụarị bịa daalụ na ịga ha dị ogene oke na-egwu n'ụwa ewe n'ụwa agụmeke na ya ọdalụ orimiri ka nkene na odozi akụ Chisco onye mụlere ọnya mgbago Tobechukwu ọnọdụ ga na dịrị ebe mma ịnọrọ ya ka anyị Tobechukwu ọnọdụ ga na dịrị ebe mma odozi akụ Chisco bịa nne na ade m n'ụwa mụ na Chimusa ga ịnọrọ ya ogene bụ nsogbu eze jitu ena m ndị nwanne m dịga na
eze jinu woni choki lele de man de toro mo jojo ye ni fanu e male ki saganu akoro guys sai so ban so ni ba de gonu ai we so ngaba ya be eze jinu o sai so ban so no na ji akale wa ya ro ai so ngaba no mado ga jeje obodo orimile gogo obia bola gono omekosia dalu obia bola gogo imana mado ga jeje umulani committee of friends dalu na demo umulani committee of friends I drove to aga umulani committee of friends if nanya demma umulani committee of friends dalu no ogade bosozo no ibo mo ga ijana no bosozo na ye ga bia o no onye mule da nabago Umwari Friends Club odogu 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 Nwamelo zakwa na nne mụrụ gị elo zakwa na nne mụrụ gị afọtalụ mgbe imemelia na nne gị rilo na nne gị aṅụlọ n'elu echiche ka nne gị tọrọ Nwamelo zakwa na nne mụrụ gị sewe yo oh ya Achuba Chisco onye mbagonu osina nwata tụrụ mpete ọbịa ka ije sewe yo Nwamelo zakwa na nne mụrụ gị elo zakwa na nne mụrụ gị afọtalụ mgbe imemelia na nne gị rilo na nne gị aṅụlọ n'elu echiche ka nne gị tọrọ Nwamelo zakwa na nne mụrụ gị Nwamelo zakwa na nne mụrụ gị elo zakwa na nne mụrụ gị afọtalụ mgbe imemelia na nne gị rilo na nne gị aṅụlọ n'elu echiche ka nne gị tọrọ Nwamelo zakwa na nne mụrụ gị elozogwe na nne mụrụ gị elozogwe na nne mụrụ gị abụbọ tara ndị imemelie nwanne gị eliro nwanne gị aṅụrụ n'elu echiche ka nne gị tọrọ nwanne m elozogwe na nne mụrụ gị onye mmacha elozogwe na nne mụrụ ya ịma na emesi okorobịa ichetakwana agadi nu ịghọta elozogwe na nne mụrụ gị elozogwe na nne mụrụ gị abụbọ tara mgbe imemelie nwanne gị eliro nwanne gị aṅụrụ n'elu echiche ka nne gị tọrọ nwanne m elozogwe na nne mụrụ gị nụ na maka nụ abụrụ nụ nwatakịrị nụ ịmana nne ihe ka ọ ga-abụ isi tie nụ nwatakịrị n'oyi ịmana nne ihe ka ọ ga-abụ n'aka nna agwalụ nụ onye lụzoro nụ nne mụrụ ya nne na onye mmacha ịmachalịbago biko lote nne mụrụgo n'aka mụ na-akọwanụ onye welu uche mụrụ akụ ya Chisco eburu bịa onye mụrụ ero oke bụ onye mgbago ige mụ ntị n'onu a ego m ka m ji ebịa ego m ka m ji eji igbo timuro ịbụ ọma ji gbakpa ya lụ nwanne gị na obilechi nwanne m agụ na-ebuzi nne gị nụ ọ bụ onye ka ị na-eme nụ ịmalike onye eji ama n'elu ụwa nwanne m na ọ bụ onye aka eji ama alụ ya dịka m ji gbuo n'elu ụwa nụ onye lozoro ndị nne mụrụ ya ibi na-eme n'oyi biko m ga-elote nne gị oyi mụrụ ya ụmụ agbọghọ aka lụsịa na be anyị
leggings and jeggings ebe ị na-eme mmacha biko lotelu nne m gị nụ ị mara nne bụ nne nụ ị mara nne bụ nne nụ nne nọ bụ nne ewe nne nọ bụ nne nke bụ bọmbọ nwanne m ị mara ọma ji ibunu gotiri dị ka inwe wụsa belusie na vileji ibunu agụghị na-egbu nne gị nụ ọtakwanụ emesi okolobịa echeta agadi nụ ọtakwanụ emesi okolobịa echeta agadi n'aka mụ na-akọwanụ onye lozoro ndị nne mụrụ ya onye lozoro nnu nne mụrụ ya n'aka mụ na-akwalụ n'ụwa onye lozoro nne mụrụ ya Chisco eburu obi ya onye mụ na-eru oke bụ n'ọgwụ n'ọgbọ ego m ka njiche ewu ego ga nje na otibu oyi nne bụ nne nụ onye lụzere nne mụrụ ya elozogwe na nne mụrụ gị elozogwe na nne mụrụ abụbọ tara mgbe ime melie ma nne gị liro ma nne gị ṅụrụ n'elu echiche ka nne gị tọrọ nne m elozogwe na nne mụrụ mama elozokwa na nne mụrụ gị elozokwa na nne mụrụ gị afọ talụ mgbe ime melie ka nne gị rilo ka nne gị ṅụrụ n'elu echiche ka nne gị tọrọ mama elozokwa na nne mụrụ gị ewenu akwụbasanko aka na kpọkọrọ kada evu n'egwu a mama elozokwa na nne mụrụ gị elozokwa na nne mụrụ gị afọ talụ mgbe ime melie ka nne gị rilo ka nne gị ṅụrụ n'elu echiche ka nne gị tọrọ mama elozokwa na nne mụrụ gị nne na-ezi ọmama nne m ọbịa dụrụ nne m ọma nne m ọbịa afọ mụrụ ọmụmụ gị ọbịa gana alịrị oge njinetenu ogenu oge amụ nna ya ochukwu lisamụrụ ka nne mụrụ mụrụ ka ọ dị n'ogologo ndụ nwanne m echi ebukanụ oyi onye mara echi ụka mụ na jụ echi ebukanụ onye mara echi ụka mụ na jụ nwanne m alele ga nwa ogene nye na okolobịa banye nụ oke okolobịa na origo nwanne moto akalụsigonu ị na-agba moto kalịa chipa kalịa garụ ma mmiri na-ama nne gị ị na-agba chipu ma mmiri na ama nne gị ya ịlụzekwa nne gị malụ na nne bụ nne agbọsa nwatakịrị mmame ya ka ọ ga-akpọ ya isitie nwatakịrị ọnụ mmame ya ka ọ ga-akpọ ọgbọ igwe nsogbu nụ ndị ihe ka ọ ga-akpọ ya ọgbọ igwe nsogbu nụ mmame ya ka ọ ga-akpọ nụ maka gịnụ na mụ ụlọ tolu mgbe nwere nsogbu na mụ ụlọ tolu mgbe nwere nsogbu nwanne m polisi kpụrụ Chisco onye mụrụ eru oke bụ onwe mgbe ochie m nụ onye izizi mụrụ nụ bụ mma m ụlọ Chisco nye mgbago onye izi mụrụ nụ mama mụrụ Chisco nye mgbago mama na ị ga-adịo ụlọ ọba nge na-ata agwa mụrụ ọmụmụ mama agwa mụrụ ọmụmụ mama agwa mụrụ ọmụmụ mama nụ n'aka mụ ji agwanụ onye lozoro nne m ule nwanne m ogene ga mụ na kwalụ onye nwelụ nne onye ama mara ibe nne ya na lụlụ ya onye nwelụ nne onye ama mara ibe nne ga lụlụ ya n'aka nna kwalụnụ onye mụlụ ede n'ọgba lilebe ya Chisco na gwanụ onye lote nne m ule ya na abọnụ n'aka mụ na gwanụ nne na-esi nwanne m nke nne ya yalụ wee na mgbara nwatakịrị onye nnụnụ omeka o si abụ nwa nwanne m ọbịa nwanne m na-alụgo n'ịga dị nnu
ọbịa nwanne m onye loze nne m lia ọbịa nwanne m onye m lelu dịka n'ime ya elozogwe nne m loge elozogwe nne m loge na nne elu nne ga ngoro denu echiche ka nne ga tọrọ nne m elozogwe nne m loge elozogwe nne m loge elozogwe nne m loge amụtara ndị memelia ma nne ga eliro ma nne ga ngoro denu echiche ka nne ga tọrọ nne m elozogwe mama gị bịa ga nne agbamụlọ mụmụ mama onye welu nne golu nye ibena onye welu nne golu nye ibenu ọgọst rue iji oke ị ga-eji golu nne gị benu inwe gbagote inwe akpụkwụ gị gotekwue ka i welu oke ị ga-egolu nne gị maka gị na nne bụ ụlọ nne ewenu n'ụwa amụlọ mụmụ mama elozogwe nne m ụlọ gị elozogwe nne m ụlọ gị nne gị eliro nne gị aṅụrụ echiche ka nne gị chọrọ nne m elozogwe nne m ụlọ gị isi mama nọ hei mana ya mmadụ pasọt anya elozokwa na nne m ụlọ gị elozokwa na nne m ụlọ gị afọtalụ mgbe imemelia na nne gị erilo na nne gị agụlọ n'elu echiche ka nne gị tọrọ mama elozokwa na nne m ụlọ gị antọ ya n'ife gwa n'ekwu nwanne gbarịkwa nne gị anya ahụ ịghọtala mama elozokwa na nne m ụlọ gị elozokwa na nne m ụlọ gị afọtalụ mgbe imemelia na nne gị erilo na nne gị agụlọ n'elu echiche ka nne gị tọrọ mama elozokwa na nne m ụlọ gị ọka na-ekwu n'oyi onye mụlụ eri ebula egwu bịa Chisco daalụ n'oyi analige n'oge nsi bịa ọja mmata Chisco bagara onye mụlụ eri oke bụ nne ka nje na nọ na nna m ka m sie na mmụọ ọba agụ kwudonu nna m nne nwanne m ena m ndogogwu iwere obe ji olile ena m ndị onwe eze nna eze ji na nna m eze ji tu na nna m ena m ndị nweze na ga adị m nenu osiri ọra n'ọmọ ena m ndị one nenu osiri ọra n'ọmọ ena m ndị onwe eze bịa ena m ndị nwanne m nenu osiri ọra n'ọmọ nwachi onye lugo n'aka mgbochiri ena m ndị bịanụ anyị gwetelu na chukwu dị nso dogbo na moche dike ena m ndị osi m kenenu odozakwuye n'ọnọ nso obechukwu wegweze dike na ị ga-adịnụ monista oge ga-akana na mgbe egbu nwoke osejenu obechukwu onwe egweze bịa odozi akụ na monde nna monye ose ahụ bịa kana eze nwanyị ahụ na ị ga-adịnụ eze nwanyị nna ahụ ogili mara obi dị ya nwanne m asị na oji ọgwụ wee menụ monista odozi akụ na monde onwe eze odogwu oge bịa kana eze ji odogwu na namụ ịma n'oge ọ bụ chi onye nụ ena m ndị onwe eze nụ ịma n'oge ọ bụ chi onye ena m ndị ese m kene nụ eze adịghị anọ n'ọnwazo ibe chukwu kwuru ịma na mmadụ enu apụrụ ibu ya elie ada nna m ndị onwe eze bịa gana anyị kene nụ ụdị ọgbala nụ chibe eze nwe eze bịa hụ nwanna m ndị gị bịa gana injinia Chibeze obele mmanụ na-eto n'egwu chukwu anyị beli bulu na ọ ga-adị mma maka gị na-eti ya aka mma ogene ụka na-ekwu oyi ego m ụka njejenu
ebe m ka jejenu anyị kenne n'ezi mame ya nwadụ ọnwa bụ eze bịa abụ m ụlọ ọmụmụ na ị ga-adị mama nna m bịa nwadụ nụ ịmara nwa eze tiji ọdụnụ enwere nke nna ya wee bụ nwanne m ewe ebe m ka jejena ịnọzọgwa na nne m ụlọ gị ịnọzọgwa na nne m ụlọ abụbọ tara ma mbe ime melie ma nne gị eliro ma nne gị aṅụrụ n'elu echiche ka nne gị tọrọ nne m ịnọzọgwa na nne m ụlọ gị oluo ka oselu eyi egbe bili nye ka mụ ji ejenu onye na-eme nyamalị arụnụ na ego ụmụ nọ malụmarụ ewenu ego mụ ka mụ ji ejenu anyị ekene nụ uju mamanụ mamijama na ịgadụnụ uju miliọnụ dịka enyi ijuru gbọm uju nwara uju nwa dịka enyi ijuru gbọm anyị lụsienụ n'ọgbọ ọgwa dike igbo la ndodogwu ọgwa bụ ọgwanụ ọgwa ga-ebe aga n'ọgwa dike ọgwa ọ na-enye papa dịra n'isosili ewenu n'ụlọ gosi nenu nwanne m Francis Ogbuho ngị bịa gana Enugu ogoseje Francis Onike nne ga-adịnụ na nkele Filipis nwa ga n'ogbu Chisco Achuba nenu Sonny Odogwu ịma na ọba ekali ọba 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 mmiri Sonny Odogwu nenu Sonny gbanna nwanne m Sonny na-ekene gị nụ nwamụlọ okwu obi aka na ịma na ọba ekali ọba Odogwu ojezi agba na ọba mmiri Sonny gbanna eze ji na ọgarala gị ewe m onye lozere na nne m ya nenu nwanne m dibịa na-agwọ ọfụrụ n'anya nenu nwanne m nwali eji oke bịa gana ajụ eji bụrụ ozu nụ ị na-agwọ ọfụrụ n'anya nụ ọsị na-abọba ịbụ ịbụrụ n'anya ịtọrọ aba maka ị na-amanụ etoseni ya ka anyị na-ekwu nụ okwu ekwusiri iwu oyi nụ nenu ọbala tule ị na-agwọ ọfụrụ n'anya ya nụ nwali eji nụ ajụ mmanwụ na ajụ mmanwụ na ịma na ndị dibịa niile onye ịgwọ ọgwụ siri ike ọkpọzịa na ajụ eji bụrụ ozu na mgbugo ajụjụ nwanne m ibe ji mara odogwu nụ na ibe akpụrụ odogwu n'ime ụwa na ọbata ọzọ manụ nenu nwanne m nenu otu nwoke dibịa ịgala ịga n'ọmọrụ ukomba dike enyi ịgala ịga daalụ ụnụ ị ga-adịwa ka echi n'ụzọ na-eti ya na koro n'igwe nwanne m mụrụ ya ịgala ịga nwanne m alụ mama elozọkwa na nne mụrụ gị elozọkwa na nne mụrụ gị afọtalụ mgbe ime melia na nne gị erilo na nne gị aṅụlọ n'elu echiche ka nne gị tọrọ mama elozọkwa na nne mụrụ gị ajagwa na gwen ya odogwu na mochuari ma dokwa nne ga na nne bụ nne o iwatali ya mama elozọkwa na nne mụrụ gị elozọkwa na nne mụrụ gị afọtalụ mgbe ime melia na nne gị erilo na nne gị aṅụlọ n'elu echiche ka nne gị tọrọ mama elozọkwa na nne mụrụ gị ka ike na-enyezie ime unu atụlami nwanne m ị na-atalụ mmụọ ozu n'aka odogwu n'ọmọnụ anọmọ ka o si bịa anọmọ ka isi ejenu ego mụ ka nchi na-aga aka tụlami odike na izu nweka n'osi oge Peter daalụ ibe si nwa mama alụsị ọ na-eli ezi oge bịagana ibitọgwụ arụ nke o si ejenu alụsị ọ na-eli ezi oge bịa enye lụsie n'igba agụnụ wezute na onye malechi ịka nke ahụ odogwu tolesi odike nke obi aka na ọmana
tule na o ọbana tule na o ikanka gebe kana ọbana tule no ne ade manem ya ikanka oluwo ko sedu chimobia nenu nwali ejoko yodogu neni gbalimi namugbo ko sejenu neni gbalimi nu namugbo ki sejenu onye muleri n'ọkwụ n'ọgbọnụ n'ego m ka njiwe ka lụsịa n'ụlọ ya ibe onye na-eme mali arụnụ n'ego m nọ mụrụ naka m jeje ego m nọ alụsie nụ nwanne m mmadụ ka kwụ dị ka ebe gana mmadụ ka kwụ dogwu olu okose n'unu anya mere m kosejenu onye nwego na amalụmụ onye nwego dogbo na ịga dị mụ ka ikene na odozi akwụjanụ dubu nwaanyị dubu nwaanyị adore yinu na nye kene gị ada o n'ịga mmadụ gasị mụ kenenu ibegwo toto ototo ibegwo ototo ibegwo toto Sunday odogwu ude mgbe aka mere okene nna ọmụbokunu site nwanne ude mgbe odogwu aka mere okene na ịga dị ndụ alụwa ewenu ịchaka ego m ka na-eji Angela nwanyị na-alụ ojigbo na Lagos nwanne m Angela demone nenudo ji okosisi ọ na-ikwuchile ezi ọjị na okosisi na mmịata ka isi nwa bịa ogenu bụ sogbunu okosisi ọ na-nna m nwanne m anyị lụsienụ na mgbe enwele mụ obodo na osipụ nwanne m okekenu urori agwa dike na ịga dị nụ ịma na atọgbozi enwe itezina ọdike na-elie nlozo nwanne m sipịa na okekenu na mgbe emu oke isi bịanụ ebe isi bịa ka nsi wee bịakwue sipụ nwanne m ịma n'ụzọ ọgwa azụ sianụ ogoli agba agba n'ụdị ya nụ sipụ nwanne m ịma na ndị egwu riri nnenụ na anyị nwere eke nwọbịanụ Chisco onye muleri n'ọbatago n'ụlọ material na onye nwe akwa na ịga dịnụ ego m ka ndị na-aga kanụ sipelo dịka enyi keneli modozi akụ gị nụ ebe onye ọbụla ka enwe ahụ mma ọhụrụ aka na ihe keneli gị na mgbe ochie dịkenu udo na-edosi bụ ụgba nwanne m ụgba jango ị ga-azụ ahịa ka esi azụ ahịa nụ igola anya ka esi ga-abịa n'ụlọ ya onye ọcha ụgba nwanne m ube bigo dike na ịga dị mụ anyị kweta na-echi aka m ụgba nwanne m ụgba jango dogwu na mgbe ochie dike ka isi bịanụ wetanụ na oge ọ bụ chi onye n'ụlọ ya ụgba nwanne m anyị weta na ịga dike echinụ n'ụtọ na-eti ya na akọrọ n'igwe Josef ụgba nwanne m ka be gị ụka dị m onye nwanyị nụ Sebodogwu na be gị ka dị m onye nwanyị nụ ụgba jango dike gị na kenele m nwanne gị nenu uchu ngikenu ọnya mi odike nwa mamanụ ọnya mi olori nwanne m too much hot for you tom ọnya mi odike na ịga dị nụ ụgba si m kene na nwanne gbelugo na nwanne elozogwe na nne m ụlụ gị elozogwe na nne m ụlụ gị ahụhụ tara na mgbe ime melie nwanne gị eliro nwanne gị aṅụrụ denu echiche ka nne gị tọrọ nwanne m elozogwe na nne m Mama elozokwa na nne mụrụ gị elozokwa na nne mụrụ gị afọtalụ mgbe ime melie na nne gị erilo na nne gị aṅụrụ denu echiche ka nne gị tọrọ Mama elozokwa na nne mụrụ gị onye
juju bibe Paul Piccolo de manambuda ode ko nega nya o watale Mamelo sokwana nne morogi elo sokwana nne morogi afotalo ngwime melia anegerilo aneganulo nenu echiche anegitolo mamelo sokwana nne morogi ko wanne wokepo wudi ko jongo bare ko nega ala na maka kwanu e watale mamelo sokwana nne morogi elo sokwana nne morogi afotalo ngwime melia anegerilo aneganulo nenu echiche anegitolo mamelo sokwana nne morogi Ijenuwa siri ike na Chukwu zọba ndị ya na amarọ ndị a na-eze. Ijenuwa siri ike na Chukwu zọba ndị ya na amarọ ndị a na-eze. Oya malnya na-ezelu ogore malnya na-ezelu nne Ijuwa na obu ya ka nna kwalu Ijuwa na obu ya ka nna kwalu Ụmụ Igbo kedu ndị a na-ezelunu Ụmụ Igbo na nyamaro ndị a na-ezelu Ola malnya na-ezelu ya swa imani marian ola isi amali ki blue film ola ba watch na ta magana reke Imandro na fada mara pasi sanya o ya ri Uja Uruge Chisco tinonu Chisco nyamuleri ba akụkọ akore bu Chisco mbago ogere odo Igamuti kimulako Gamuti kimulako Ako Chisco nyamuleri no Chisco nyamuleri no hobago Chisco bosi na mata tolo mpete Ais na mata mere mye ai wanne mo ise Anya balo piokuno Obiaku no ni mo bodunu Obiaku we piaba gbogbo mu Ayelo obiaku nya nwalo wayo wannem Imana na gwati wannem Imana tiana no pokle Kata me ebeli sintie solu na ba Wannem gronya ki me gutale no Wati bela bagina Wata bagina Wata bagina Imani Maria kekita na Ijenuwa siri ike Achukwu zọba ndị ya na amarọ ndị a na-eze. Ijenuwa siri ike Achukwu zọba ndị ya na amarọ ndị a na-eze. Ijenuwa siri ike Achukwu zọba ndị ya na amarọ ndị a na-eze. Obiaku we solu na wanya we bili Mema na obiaku andro wanya chacha Obiaku solu wanya we bili nu Obiaku solu wanya we bili Wanya na bagi wanya na talanata from baby ya Obiaku we solu wanya we bili Ma we tuli menu Wanya mwa kisi mwa kenu Wanya nzusia we tuli mozonu Wonke bo muzaru wokenu Mawe zusiana mwawa Wanya wetulu ni mozanu Odito Oweto ite Wanya wetuli menkino Webonu kino bulu wokenu Oweto nyoto ite Wanya wetuli menkise Wemoya mwonya wata wokenu Yeruzembe nwari etozi vacha Nyamu mbewaga ba unu wannem Obiaku wesi wanye wannem kama kenwa Wanye we bieli obianu We John Obiaku ojana kademwa Obiaku ulo nuoton wenebe nanya Wanye we jonya kibwa Oyone kete mwanu Obiaku we ulo to ekilibe
Bene kunu Opioko no 60 years Imana bwalo no nakiano Umo opioko tulimenu Oya bulo mibi abulo sisio Opioko we robesi osonu Eba umu gosi wewa Opioko we nato godo venu Weko kwikuni biyamenu Siva na ya gano wanya Kiamuta mwa Anya muna wetu otunu Wetu tege Kiejinu ya wanya Opioko we nuta wanya wanem Unye wetu limenu Wemuzi anu mwanu Obro nyamolu nelu buwaya Unye wetu imeki ibwa Anya mulu buru no waya wanem Unye wetu lima atonu Anya mulu buru no waya wanem Nakanji kuone no wanem Amaron dienese Kuwasede Ibu wasubonu amandianese Hijenuwa sirike Achuku sobandia na maron dienese Hijenuwa sirike Achuku sobandia na maron dienese Hijenuwa sirike Achuku sobandia na maron dienese Oye mulu chobla kono Iwatan veri bla Oga isi ay sokan sonu Nila adigano Ay weso gabano Kaina ni yora wanem Kanje nwezu tende imunu Onyanu kamon negwo Mike inolu ogo selu Neno Mike wofianu Modesi Wane modesi moho Modesi oke wadanu Modesi moho ku wanem Mike wewele mmadi konye welego Emolia Modesi moho kodogu wanem Emolia Ailuli yora wetu Mike odogu Eribi chili no nigwe Mike we bomu Chisco nyambago Ibe chili Modesi moho Irusia ni yora wanebo Imana ndigwe makalala kale Ndigwe rili nanu Ma Chisco amaro ibe vanegwe Soso Mike Bonye chili igwe Modesi moho Mike hiti igwe wetienu Anama kwanaka Adamasi akana Ibe chose kana amana Abu obra mamasi ike kana nwati wanne Weje Mike kodozo ichili nu Mike simu ni achili Ozo Ni achili Igwe Modesi moho Maima ni ilu ni yora ni igwe rilina Ibe na egbe kama na marosu Wanne kedi igwe nkegi Uwe na aza igwe na asasi igwe ni hao igwe Kedi igwe vichili iche Mike chili igwe chenye igwe Modesi moho As na abu wole nchekwe igwe Ibata Hijenuwa sirike Achuku sobandia na maron dienese Hijenuwa sirike Achuku sobandia na maron dienese Hijenuwa sirike Achuku sobandia na maron dienese Ekene Lorozia go Mike Joy Mafia Oluwo ko selunu Abaki ko da chwa kia o Del feedback on e tie Dalo Mike simu kenanu Uchanda nwoke kena namu Oshimiri atata Uchanda nwoke kene gadenu Iya na modogu Iyana mo Mike isi mo kene gino Ose mo kene Lorozia ku iyana mo Abenu uchu n'olu woko selunu Ogene Alama wanaka Iba ina masana ike kana mazini hao Wande incho Mike Aina mazike Mike isi mo kene ne chukoma Patrick odogu Patrick n'olu woko selunu
Patrick India kida chwakai ana mahwana ka wanne iba na masna bike kala matene ka wanne Chisco nyamuleri no ko bango chaka pada mara pastor sinanya mo yabari ibo onaga wandi jegbe ko wala igbe yichi iwada oga ise so man son ni na digo nano nyamuleri no ko bango nu kaije na mo bago tuamuno madu kai toljenu nano Francis Iwoke Chukunu Ugo moto no meke neginu Francis onu meke negio nanono nanu nwanne mo oke Chukunu Afra wegu kanji bianu Francis ego mo kanja nanu Francis Iwoke Chukunu amanga neze Francis Iwoke Chukunu Igwe moto ya moro ndi eze lunu Nyabu iwe no bi amu na eze Francis anya moro ndi eze lunu Ize ndi lo zendi okuge onulia Onye ji na obia ka oji kan Francis Iwoke Chukwu eze mana kan kisi na namu Dalo Ice lechi ya kama Nene si wanne mo Neno meko si ya bodogu Ibe wala kele Chuo meka body lodogu Ibe wala kele wannem Neno meko siyafu Mwao wannemu Bego nye muleri unao Ibe julo meko siyafu mwanu Obombe kamarabu nimu Kobu hago badi ronko no meke Lodogu Onye muleri Talo Hijenuwa sirike Achuku sobandia na marondia deze Hijenuwa sirike Achuku sobandia na marondia deze Hijenuwa sirike Achuku sobandia na marondia deze Obia bulagu Igwe mwelibe wane mundamu Igwe nalo ni mwelibe tenulia Nalo no meko si abo nwa Igwe wala klinkis na mago Dan wane mketi akala ya mao Yoda Oga isi eso anso ni na adigono Ene siya imonu Masejere ko na ekenelegi Oka boda aluo ni gadenu Oro mabango ko sejenu Ike kaina mazikwa o Emano sina pastor manafana sina ya yabari igwe Oga isi eso anso ni na adigo Nanu yesu wanem no nyambago Chibuze desie wana likanu Igala mefo Igala biao ni gadeo inulia Chibuzo nuolu woko sienunu Igweli na plastic Odogo ya muleri nao wanem Chibuzo nye mulero kebonu Odogo ya maga na like Asipa huka sama ibilio Itaka Igala dalu ni gadenu Obrodika Alu oye mulero kebonu Igweli na plastic Obodo dike kisi muleri Igari kechi wanne Aina matubike ni hawa wanne Ichaka Golimini Oluwa gosi eluwan Edozi uno Oluwa gosi eluwa Chisco nye mulere bulekwewa Tekeche wanne mono gadenu Nenu wanne mani edozie Udogu alulo no nisi mili Daluo ni ganio Oluwa gosi elu Kajenu nasi akule robai Lusengwe kudo nesi wannemu Chiboy udogu ni gadenu Nalo ni idu chinyo wannemu Idu chinyo Udogu wajoro mo ni gadenu Emolea Udogu wajoro mo ni gadenu Idu chinyo simukene na zubi kemayo Udogu mayo no ni gadenu Ayamala
daalụ ọnụ maka onye ji nke o ji ka o ori niile ego anyị jebe agụleri ofe anyanụ obodo na-ezi eyi m ụlọ oso nwezili ọnyadụ pete eluo m ụlọ na ị ga-adọ n'ụlọ ya ekene n'ugwu n'oluwo nke ose elu eke nwanne m na eke n'elu kodogwu na eke n'ose nwezili kodogwu ekene n'ugwu nke izizi na agụleri ya bụ eke ụtụtụ nzunu kodogwu ịchaka ekene n'ugwu si mụ kene nke iru ka eluo m ụlọ odozi akụ ya ije n'ụwa siri ike Achukwu sọba ndị ya na amalọ ndị adaeze ije n'ụwa siri ike Achukwu sọba ndị ya na amalọ ndị adaeze ije n'ụwa siri ike Achukwu sọba ndị ya na amalọ ndị adaeze ka ike nenu atọ nwanne m onye amụma ya bụ onye amụma elijọfọnụ onye amụ igbo na olu nwoke si elunu ịnụlụ ya onye amụma nụ atọsi m kene n'ezi enyi ya nụ ọnọta dịka mma nke izizi na n'imo dalụnụ ego m ka nchi nwee kanụ ka anyị agụleri kene anyị nwanne m abala ugotutu elu na olu nwoke si elunu abala odogwuo na ị na-agwọ ndị ala nụ ịbanye nwanne m nwo na ị ga-adị nnụnụ ka anyị lụsie nụ n'ụmụ ejenụ n'obodo ni urimili 1 ọbala tụle dike na ị ga-adịnụ nwali echi urimili oluwo nke o si elunu nwali echi ọka abụọ na ị ga-adịnụ ọbala tụle dibịa daalụ nụwa oluwo nke o si elunu osimiri ego Chisco onye mụle dị na ọhụmago agbọbụ ọkụ nwa si adịnụ enwere ọ bụ ya ka o ji wee kanụ last time mara fada anyị si na ya nọ ya mara igbo nwanne anyị na-amazi ikene ha ọ gaghị esi anyị sọrọ nsọ na ebe adịgo ọnka kịta daalụ na-ezi nwanne m ya bụ onye mgbaga n'ala ikenụ ọnyado chike ngịbịa nkene chike ọnụ ọra nwali bebenụ ilie nwana ofu mụleru odogwu na South Africa daalụ ilie ego dị ga-adị igiliga odogwu ego na South Africa odogwu mgbago ruolu nwoke o si elunu anyị nwere igiliga ego bụmụleru mgbagoba anyị ịchaka ya bụ ọganigbenu daalụ alụsienụ na mmụọ bụ agụ wegbudezienụ aska obiọra odogwu aska obiọra na odogwu na ị ga-adịnụ nwaka nwa ya bụ nwaka ibie na ị ga-adịnụ nwaka ibie na lokojadụ ya bụ nwaka ibie nke isi ala mmiri nenu ịchaka aska obiọra na ị ga-adịnụ ije n'ụwa siri ike Achukwu sọba ndị ya na amalọ ndị adaeze ije n'ụwa siri ike Achukwu sọba ndị ya na amalọ ndị adaeze ije n'ụwa siri ike Achukwu sọba ndị ya na amalọ ndị adaeze ije n'ụwa siri ike Achukwu sọba ndị ya na amalọ ndị adaeze ije n'ụwa siri ike Achukwu sọba ndị ya na amalọ ndị adaeze Chisco nwa mụleri ego m ka m ji bịa egwu ọma egwu ọgbụgba maka ọgbụgba ka anyị ji aga ayọrọ onye ụlọ na n'ọnụ ya Achụba Chisco nwa mụleri egwu ọma egwu ọgbụgba maka ọgbụgba ka anyị ji aga ayọrọ egwu okwukwe nye ka m ji wee bili egwu ọma egwu ọgbụgba maka ọgbụgba ka anyị ji aga ayọrọ ụmụ Igbo bụ anyị egwu okwukwe ka m ji bịa egwu ọma egwu ọgbụgba maka ọgbụgba ka anyị ji aga ayọrọ ụmụ Anambra egwu
okwukwe ka njaga ụwa ụmụleri be anyị egwu okwukwe ka njibịa ige m ntị n'onu ịga n'ụ maka okwukwe asị m ige m ntị n'onu ịga n'ụ maka okwukwe Achuba Chisco amulero kebo Molia aha ngwano kaijenu ngwano omenu chabaya igirigba ndị bai onye na n'onu ya bụ Achuba Chisco amulero onye ọbụla gere ntị n'egwu a ụrụ ga-anụ ife okwukwe na-eme ụwa n'orika ọkọsidi ndị be anyị ka agbarakwanụ egwu ọzọ ka o nwere ka ife kwuru ka na-eme daalụ tie aha ngwano kaijenu omenu chabaya egwu okwukwe ka mụ ji bịanụ akụkọ okwukwe ka mụ ji bịa onye ọbụla gedo ntị ka ọ nụrụ ka ịnụlụ ibe okwukwe na-eme egwu aka mụ na-akọwara onye ọbụla mụrụ akụnụ ịbụrụ nwoke nwe okwukwe na ọ dị mkpa ịbụrụ nwaanyị nwe okwukwe na ọ dị mkpa nwanne m biko n'ujile okwukwe wee gabasịa na ndị dị ya obu ije enu ị na-azụ afịa nwere okwukwe nwanne m ị na-alụ ọrụ aka nwere okwukwe erugo ị na-alụ ụlọ oyibo nwere okwukwe n'ụhụ ị na-eti egwu nwere okwukwe nwanne m na ọ bụkwa ndị jiri nya bụ ije enu ugbo ka anyị ncha na yolibe ije enu ebukakwa onye nwere ndidi egwu obiligara Chisco nwamụleri ego m ka m ji bịa onye unu na n'onu ya Achuba Chisco nwamụleri egwu okwukwe nye ka mụ ji wee bili ụmụ Igbo be anyị egwu okwukwe ka nji bịa ụmụ Anambra egwu okwukwe ka njaga ụwa ụmụleri be anyị egwu okwukwe ka nji bịa ige m ntị n'onu ịga n'ụ maka okwukwe asị m ige m ntị n'onu ịga n'ụ maka okwukwe abịa bụ ibe chi kwetalụ mana nne ya nwere okwukwe karịsịa mgbe bụ mme ya mụlịa n'elu ụwa nwanne m mme ya na-eje ụkọ fụma mme
miya na-eju ụka kalịsịa miya nwele n'ụlọ ụka nwanne m mana ibe Chibote mụ na-agwa gị ibe nwanụ na n'ihe dị na-eju ụka kamale onye nweta okwukwe ji ụha ibe Chibote iwe tobezie mana mgbe ife Chibote ụtọ itelụnụ miya nwe ya maruo ijele miya nwe ya maruo ife Chibote webunyele be nni ya nụ mbabo na-ebunyele nni ya nụ n'ọgụnụ ibe Chibote na-ebe ekpelenụ ụtụtụ ọ na-ebe ekpelenụ ebibie nọ na-ekpe ekpele ụwa abalị ọ nọ na-ekpe ekpele mana nni ya kwere adị mmanụ ibe Chibote wewe iwenụ wechebezie n'ọnụ n'ọsọnụ welusie n'ọnụ n'ọsọ wee kwụrụ webabakpulu Jizọs bụrụ bụgwebakpulu ofe ji Maria n'ihe onwe bido wee baba mba onwe sị ya Jizọs ebe a ka ị na n'egoli gị na mma gị mama m na-aṅụnarị m imegide n'ife ha mma m wee ṅụnarịzie m na mụ ga-eji iwe weliche wekulisie gị nụ gị weziere ọsọ jebe n'ụlọ ọgwụ wee dozie gị gozie mma m ka mma m ozurikọ ya ife nwere okwukwe na-eme ụmụnna m enwere okwukwe jọrọ njọ ụmụ Igbo be anyị egwu okwukwe ka nji bịa onye unu na n'ọnụ ya Achuba Chisco nwa Muleri egwu okwukwe nye ka mụ ji wee bili ụmụ Igbo be anyị egwu okwukwe ka nji bịa ụmụ Anambra egwu okwukwe ka nji aga ụwa ụmụleri be anyị egwu okwukwe ka nji bịa ige m ntị n'ọnụ ịga n'ụmụaka okwukwe asị m ige m ntị n'ọnụ ịga n'ụmụaka okwukwe Selumbano wana vazianu welusienu nogu lusie gudo mmeyanu wana lusie nogu wekolo lusie bona miye fentigo ibe Chibote wewe iwenu wena chiazu onu nonso webulu ni ndekwiche wekolo wekulisie Jizọs owosalo wekulisie fechi Maria owosalo ibe Chibote wee nabakwe mgbe ọ lụrụ mụ na ọgwụ nwanne m mmiri ekere tete n'ụma ntete onwe bunye n'iru elu nwebebe kolola jo Jizọs ekobe n'ebe kobekwulu nke meri webulu fa wee pịawasịa onwe nweli foto mmeri wejili n'aka wesi Jizọs oge ntị ya ọ bụrụ na mma m etetere na mụ ga-eji foto nne gị wee dọwasịa ya nụ tupu mama nwụrụ maka ya nwụrụiwo mgbaba okwusili n'ogwu miye tetere n'ịma nteta wejili iwo wee dọwasịa foto Virgin Maria olisie ya wee bulie
dano Iveti hotel we bona kanisi Weti ni poko koko Obuzi oke no wasadio Obu oke no wasadio Umunam Obuli garanti na akukom Ega afu na esi okukwe di mkpa Na obuli ifechi fotare Mwelo okukwe Mini akara di mma Oburo tintinti ngwongwongwo ma ọrịa Kami eji wede Kata ma nobu Steni pesi eberike Kambira esi wede mma Ora pose bebele Jebabara Jesus mba Ana baru chukumba Aibe bro butebe chukum Ife ni nebu stena okukwe ge Kachu ezi sopta ge Yegwama Yegwabuka Maka okukwe Kanyijaga Hayoro Umu igbo banyi Egwu okukwe kanjibia Yegwama Yegwabuka Maka okukwe Kanyijaga Hayoro Onyunu na nonu ya Achuba Chisco nwa muleri Yegwama Yegwabuka Maka okukwe Kanyijaga Hayoro Egwu okukwe Neka muji webili Yegwama Yegwabuka Maka okukwe Kanyijaga Hayoro Umu igbo banyi Egwu okukwe kanjibia Yegwama Yegwabuka Maka okukwe Kanyijaga Hayoro Umu Anambra Egwu okukwe kanjaga wa Yegwama Yegwabuka Maka okukwe Kanyijaga Hayoro Umu leri banyi Egwu okukwe kanjibia Yegwama Yegwabuka Maka okukwe Kanyijaga Hayoro Ige munti nonu Iga no maka okukwe Yegwama Yegwabuka Maka okukwe Kanyijaga Hayoro Asim ige munti nonu Iga no maka okukwe Yegwama Yegwabuka Maka okukwe Kanyijaga Hayoro Okoside Krauna nwenya Achuba Chisco amuleri Dalo Egu ka begu Mwokoro bena mwagobia Egu yoli yoli Dalo kwa Okosime Tie Okosi Yoli yoli Oluwo koselwa Yoli yoli Ijenu webuka Achuba kosimenu Kawa muleri bia Kawa konyuku magale Oke wana muleri naloba Onyama kakwaka Achuba onye muleri nobidogo Nalu kakwaka wanemu Onyama one kalaka Neli mezi wanegi Isi oge biali nugo Onyama igwe ntibio Igwe ni tibila tibi Achuba no Chisco bidogo ba Chukwu kalo wagotegi Dalo Ajani onse gudo bia Ajani ogudo Odogu onaguleri dalo Onyama ajani odogu Udobie ajani odogu Akwakuleri okisi bejenu Ajani onse gone kalaka Onyama ajani bia Kedi makobi mwakpo bia Ise kwakpo na mobodogu Onyama obi mwakpo bia kanali Onyama kenegi mpo Mpo mone kalaka edele Onyama obi mwakpo Amuleri okamuna nazio Lucie kudi mani wanemu Ibani yo tichane kalaka Onyocha dalo wanojiyo Ibani wanemu wate chudogu Lalu olu one kalaka Talo Idele Onyama Joseph umanu Onyocha oni butelikano Uba jango ninia Uba ogo biakana Onyama uba jango porogu Joseph uba jango bianu
onye ọcha bịara ọha n'ojio ụba obodogu ijeliko ezi nwanne m na nne yi bịanụ anya m ọsọ na nne yi odogwu nwa ijele agba bịa kana agbawo na nne yi otonya anya m ọsọ obodogu otigbula silo bịa kana ọka nke polisi na obodogu agbawo na ikalaka odogwu na nne yi dalụwa ọkọsime keneli mo Linus nwanne m mmụọ bụ akụkọ si ejenu egwe na-egbuli bụ ọ na-eme obi akana anya m Linus odogwu daalụo na ịkalaka inugo mmalụgogwe n'iso na yoli daalụ oluo Danelu nwanne m Danelu ezo igonu iwere obi ejeli ego dani iwere obi kalịsịa obele nwo na ịkalaka naanị ya mmezu oyibo bịa dani odogo onye ọma dani dike aziki onwu da ekwenu ọkwa na ihe ọra nke isi ejenu aziki onwu da egwe onye ọma aziki odogo onwu da ekwe na achọba Chisco ebidogonu atụbike nsọ bịala ụwa n'ochi eso na ịkalakanu keneli mo nne m ụlọ oyiyo azụbike sọbịa kana nso n'ikalaka esọbịala ọwa n'oji ibitedomo ka mụ na nazazi lusie kwudo obiọra nwanne m obiọra ụbala odogo ibitedomo ka isi eje obiọra bịa ụbala enugo arize igwe bịa kana igwe ọjị daalụwa nwanne m arize daalụ igwe ọjị dike ibitedomo ka isi eje lele ọkimelo Chisco golibe arize chukwu igwe bịa keneli m okpole nwanne m okwulọrụ ripite odogwu daalụ ọrụ okpole niile ha ọnụ na-ekwule ibite dike ọnụ mekene gị n'uwe ọnụ mekene gị ezi nwanne m oge bịala odogwu otu ọra n'uchu n'oso ọkwa na ọkụ ụzọ ka isi gweje daalụ ochu n'oso chukelu ụwa ngozie gị ezi enyi na ọnịchado ya otimpili ado na ado bịa kana anwụne otipili odogwu ịkalaka dị n'ụwa nwanne m daalụ otipili bịa iwelu obi ejeli ego ile daalụ otipili bịa tepili odogwu anwụne bịa itele kwamịata ka mụ na-eje ile mmanụ kejito bịa nanụ ezi enyi ụmụaganja bịa kana onye ọma maganja dike na alụlo na ịkalaka ya na nne m magaji nugo odigbo ọgwụ ịba n'iso wesiri raski ya na mmụọba bịanụ ọgwụ ịba na ịkalaka ya alụ ọgwụ ebodogwu ọgwụ ịba n'iso wesiri o ka alụ odigbo bịa kana keneli ime okeke nwanne m keke nnubisi bịa kana enubisi aka eze nwanne m iwere obi kalịsị ya keke udogwu enubisi deneze m okolobịa nwanne m lọgwụla si onwe n'ochie malechi akịda achụ aka yọga eze m okolobịa dalụwa lọgwụla si onwe n'ochie bịa eze m okolobịa dalụwanụ malechi akịda achụ aka yi Abuja kidi melisi ọnọdụ ga ọnụ mekene gị ọnụ mekene gị dalụba ijele Douglas bịa chidobala tione ya dị onye ọcha bịala ụwa n'oji chidobo ala chodike bi ya achụba Chisco kenego gị alati bịa alati dike omele ka mọkwụ ya nnebịa kana udogwu na mọchi ngo omele ka mọkwụ ya nneni ya dịrụ ọnụ mekene gị ijele alụo omele ka mọ nwoka ya nnebịa kana nụ asị m onye agazie obodo chigozie nwa bụ nwanne gwamgbomu kisi eje ịnọgwa ya onye ọma chukwezie
nwa nwe ebele mo bịa kananụ talolu onye gazie ezi enyi ya udo ka nwanne m akwa elele bịa kana ọkwalabanụ ka ịdachụ aka ya onye ọma udo ka akwa elelenụ udogo na mụleri onye kalaka iyele ka ha yoli yoli iyele ko iyele ka ha yoli yoli Achuba Chisco yoli yoli oluwo nko selo yoli yoli Achuba Chisco ya yoli yoli ije nuwe buka yoli yoli Achuba Chisco ya yoli yoli iyele ko ha yoli yoli ane moko igiriye dalo ibetinye n'osogbu wombo ma ibetinye osogbu gbonu ibetinye ịbanye ụbịakana ịbanye nwaka tụrụ aha ibetinye n'osogbu wo Chisco ha eziwanne m ịbanye ụbịa ibetinye n'osogbu wombo ma ịbanye biyo aka tụrụ ya ezi enyo ịbanye nwaka tụrụ ya kenele mala ji oke n'ike odogwu na mụleri bịa o nwanne m ala ji oke n'ike nke na ịbanye na-adị na mma n'ụwa ịbanye nwaka tụrụ ya achaghị na akọ ndachụ aka ya alụ ịbanye bịa ọka nwanne ka gwụla aka enwere m ogwu oge bịa kana agbagụleri oke na-aga ka alụwe nwere m ogwu aka mere si anene ya dịyo onye ọma enwere m ogwu Achuba Chisco n'okenego onye ọma enwere m ogwu ọkwagụleri oke isi wetenu aka m elesiarị ndị alụgba Chisco adago kosiri osogbuwo m ma ibe tinye nwanne m ochu dị bịa o onye ọma somalụ bịa ibe tinye osogbuwo m ma onye ọma osomalụ nwanne m mgbagọmụleri oke isi gweje onye ọma somalụ bịa o kalu oko ije n'ahụ ibe ntinye nwanne m nze bịa kana nze aka konike bịa kana kwa mmụzie m oke ise jebịa talụ nze dike n'oluwo nkoselu bịa onye ọma nze n'iya dịho n'ọnụ mekene ya Victoria ewu Adamu bịa o Adamu n'ikasi adanụ ijele nwanyị nge bịa kana onye ọma Victoria bịa o ibutu nwa gbala bịa kana onye ọma Victoria nugo na Achuba Chisco kenego ije n'ụwa nwanne m obu ugo bịa kana eskeji n'ihi adịhụ ọkwanọla meke isi gweje n'ụwa onye ome steji bịa alụo onye ome Chisco n'okenego ijele Antonio wike na nekwe onye ọma na mụleri odogwu kedu eziokwu anyị eme n'ụwa Antonio wike ludogwu ọka nwa na mụleri onye gazie ịnọhụ ya nwanne m o Michael n'ikalaka onye ọma Mike bịa iji yọrọ n'iso wesiri onye ọma Mike so na karịsị ya ịmana iwelu obi edenyelụ mmadụ aka nwanne m Mike nugo chukelu ụwa gozie gị were oke iji n'ikanụ iyeleko timopia sibe mma na-eme n'ikalakanụ abụghị na-echebi nugo talụo silestodogbuo abụghị na tan igirige iyeleko talụwa ịbanye nwanne m n'iso wee siri ofuji kwa mmụọba abụghị nke osete ịnọbịa abịa kwanya ka ịdachụ aka gị ịbanye tụkalọwa gozie gị ọnụ mekene igbo ya talụba Silvester nwaji akọ ga-ebịa kana ịbọla akwa bọmụbụ mmanwụ onye mosibe n'ịkalaka ọbịa ibe nwaji akọ bịa ijele onye ọma n'iso siri nwanne m ochie bụ so gị bịa kana onye ọma nwobi dibịa bịanụ
ịnọkwa chibuzo biri godogu ileko dalụgwa enyo osigo nwe ọra na ososiri onye mata mọsụ bịanụ akindelo Chisco mụledi n'obukakwa nwanne mota mọsụ dikenu ọkwana ihe ọra nke isi eje ịnọkwa nwanne mota mọsụ bịanụ ọmụrụ mgbata ego nyambisio imezi obi nke eji eli ego nụ na mọsụ gwala nkwa menye n'ụwa nwanne mota mọsụ ntagazie onye mota mọsụ ego magisi mokede n'ụdọ jodogu oke osisi na mmịata oke osisi n'ikwuchile ezi owe nwanne m ụdọ ji oke osisi kwamịata n'oke oseje nwanne m eru bịao talụwako Simon nwanne odigbo ikemu na mmịata ka osejenu na mmịata ofe nwagbo ka oseje ịnọgwa Simon nwanne odigbo bịa injiniari no Simon bịa ịnọgwa Chisco ekenegonu na ego m ka njagaru igbo achọba Chisco bịa IPO nwanne kwe bịa kana IPO gị bịa kana ibechosmani one kalaka IPO onye mmemme bịa kana IPO nwanne kwe n'ikalaka onye mmemme onye olili bịa onye m IPO dike bịa achọba Chisco ebidogo na egwu ka njika inulia abụghị opecha obi aka na n'ọbịa ọmụmụ nke isi eje ndalụ nwanne m ọpecha dalụ abụghị obi ahụ ife ntinye n'ọsọgbowo ma Chisco nwa m leri ife ntinye ọsọgbowo ma ife ntinye oluwo nkose na ife ntinye onye tinye anya nwekwalụ ife ntinye nsogbowo ife ntinye ọsọgbowo ma Pajampano arodike nne m okozo yiriwe alụo n'ikalakanu alụo ewalodogu lapitino bialodogu ilia alụo laptinodogu asoka oniso esiro mbiazabe welugoyi baziabe welugoyi asoka n'ikalaka ho milion alugo gị bịakana milion nalugo wanofo igbo landiye dalu oko timu achọba Chisco n'obidogo bajambanu arodike dalu oko iribe dalu oko timu yeji amato na nandobia dalu olo ne kalaka inulia yeji amato ne kalaka ndazabe welugi chemano nepa eastern zone bia dalu yeji amato dobinugo dalu orenu onye m ọkaka bịa kana inugo ọkaka na nando dalụ dalụ n'iso na jampa igirige ọma mburuye ọnụ mekiri ya enugo nne boko igirigba dalụ oko dalụ ezi nwafọ osimigbo bịa udogbo n'ịkala aka enugo gaziabe nwelugoyi gaziabe nwelugoyi daluo n'ikalakan Commander Black Oninia Onyamo so esili daluo Commander Biao daluo n'ikalakan daluo ko Arokio Mike Oyelindia daluo ko Simenu Osi bondo n'ikalaka igiriba achọba Chisco n'obidogo ego moka njeje igiribe gazabe nwelugoyi gazabe welugoyi Antonio Wambo Wanenu Taluo Nikalakano Taluo Antonio Amulonye nego yali Yeso ne mantono degu Pammo banki sipeche ijele Taluo ko Kenele muhezi enyigiru Antoni meyo ne kagulaka Meyo ni sosili Antonie Onyamo meyo diao Kanuko Arudogo Aiti diao
tipo commander Onamano Aloluone Kanako Idele Aluoko Mande mu oye buchibiano Onye buchobo Odegu Mande mu somodo ne kalaka Paresa stomodo yao Oye buchiyo na metelego inokuya Somodo na muleri Jalo Mande mo igwe bike biakana Igwe bike chura biano Igwe bike wa chura o Naluka Imalugo kweni sona jamba Ijele Jamba no Arodike Mbazabe Melugi Nalu Kosi Wemeno Ibanyi Yongwa Loya Bato Mbazabe Welugi Wano Tabialo Wano Chiyo Ibani Odogwo Igwe Biakana Nalu Ibanyi Uchu Mbazabe Welugi Egomo Kanje Keni Ibanyi Uchu Yezi Wamoba Gobia Nalu Kosi Dino Ibanyi Onamoba Nalu Ibanyi Yongwa Loya Mata Akameli Chisco Achuba Wamoba Gwo Kise Ibanyi Alile Bomo Chimo Nalu Koko Igidige Kosi Menu Gese Mokene Sylvester Odogwu Sylvester Ibeni Kalaka Ogama Sylvester Odogwu Inugo Biko Bewelugo yi Nalu Ijibu Mande mo Frankie Oneka Nakano Ogama Frankie Dalogwano Udaba o Frankie Dinia Natobanu Chisco Kelego Na egu mo Kanjagarugano Mande mo Chiyanke Nenia Chiyanke Opole Dike Ogama Chiyanke Oneka Laka Ibanye Nwa Loya Madudogwu Nyasi Muke Nunucha Inokwa Osimu Kene Simeon Odogwu Simeonu Obidike Alaji Yo Simeon Onenia Ibanye Nwa Loya Tenege Alu Simeon Odogwu Yezenyi Yonge Biakana Wamoba Gonki Jenu Wande Mo Chudi Atodogwu Ato Neka Lakabia Wande Mo Chudi Biakana Ye Onyoma Todike Nalo Okimelo Chisco Golibeze Ato ni Izuka Menu Imelo Biekele Godogwu Ato Neka Nakano Okimelo Mokamu Egoliyo Nalo Atodike Kaneli Modoze Kugio Ojinza Ngibiakana Ojinza Oneka Loko Mwanya One Manabesima Ayocha Bialo Wano Chibiakana Ojinza Ngibiakana Ojinza Biakana Atodogwu Oyo na twara wande bobiano Ibanyi lo chugbo Nalowa Yezo nemo wikelo ninia Talu Ibanyi nemo Madio kamoje chobora nano Madio kamoji kalesia Keneli bezi wande goke unaya Wande mo sone Todogwu Watana choki yeniya Sondio wikale wande gwebia Mulerio kisi beje Iyele Achuba Chisco Bilogo Ubenugo na muleri wande mu Anya bulu muliao Anaburu ugo kada Inogwea Ubenugo biakana Ijele Onu meko siju Wande mo chuje gwo Biakana Ofu wakani jabambano Mojo landa siyo ne kalaka Ofu waneka wane lili Neli mo uche na wane li Wane mo uche na ya Mwata dijo kibiye yalo Wane mo uche na odogwu Nanu mekene yalo Jamba no Arodike Jamba nemo koko Nalu Okosi Memenu Nalu Oko Inugo Ugo Buzo Chake Biakana Unye Matino Chibatabia Ava Mulo Momo Mama Chuwu Kero Wakisi Inugo Nalu Oniso na Jamba Nalu Oko Onko Wasi Adino Onko Wasi Adino Chimu Achuba Chisco
egwu ọ bụ Achuba Chisco Nwamgbleri abịa m n'egwu m egwu ọ bụ egwu ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa egwu eji emebe ife n'obodo egwu ndị yoli yoli daalụ igirigbo a abịakwa m n'egwu m egwu obi ọcha daalụ egwu nwanne mara nwanne ya onye bụla onye dị ya mma na onye makwa ya n'ọbụrụ njọ ife onye dị gị mma n'elu ụwa makwa anyị iwe jiri oyi ụwa bụ obi anwụrị ka a bịara anyị na-eli ife a na-aka ife alụ ụwa bụrụ ya afọ onye bụla onye dị ya mma na onye ka isi na ọ bụrụ ngwa lalụ m nke a selibe igirigbo achọghị bịa achọghị na ọkọ si mee so ya onye bụla onye dị ya mma na onye lọbụ onye ọ bụrụ onye bụla onye ka ya mma na onye ka isi ya na ọ bụrụ okolo bụrụ agbọghọbịa ka mma na onye makwụ onye na ọ bụrụ agbọghọ bụrụ okolo ka ya mma na onye makwụ onye na ọ bụrụ ụwa chiga chiga olile egwu a sobie igirigbo Sobom, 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 sobom. Aha! Ije. Ngwano. Aha! Sobom. Aha! igirigbo ịbụrụ nwa agbọghọ yoli yoli na-enu ụwa biko chọba n'ụlọ ije n'uwe onye ka mụ na-akọwa tupu Olise gbata oso obi ọcha nwanne m onye aka ijidega Chisco Nwamgbleri bido ego gị bụ nwa okorobịa na ije n'ụwa biko chọwazịala ọfụ gị okorobịa nwanne m onwere anya nanụ iwe nweta lọvi na nwanne m ọ ga-adị mmanụ ịfụnanya maka gị bụ nwa agbọghọbịa nwanne m onye n'ụwa biko gara ntị mgbe ị nwere lọvi na nwanne m biko gana nne gị ntị yo na-adịghịzi onyele gị babi na-enwe enyi nwanne m onye atụrụ anya m n'ọkwa na onye ọnụnụ ị na-eme enyi nwanne m biko gị sapa anya gị maka o mete n'ọnụnụ gị bụ nwa agbọghọbịa nwanne m biko jisike okolobịa nwanne m ị na-eme enyi onye n'ụwa mete na onye dị mma ị na-eme enyi nwanne m jiri chi m biko mete onye dị mma enyi nwanne m n'ọbịa ka esi eje ọnụnụ dịka mụ na ya Olise Chukwu nwaokolobịa nwanne m oko jiri ka nga n'olu oko si ekpuchi m agbọghọ na-eme enyi nwanne m mete onye dị mma maka ọnụnụ n'ịhụnanya maka na di na nwunye nwanne m n'ọbịa ka nna ya Chukwu onye gwụziri onye dị ya mmanụ nye aka isie ya ọ bụ njọ okoro bụrụ onye ka ya mmanụ nye aka isie ya n'onide ezi enyi m ọ bụ ihe jenyere ndụ aka n'ụka ndụ nwe na-adịrị ụkazi
Chukwu Olise bịa n'oko chimo n'ije n'ụwa n'obuka oge bụrụ onye n'ụka ya mmanụ nye jisie ya ike ukolovu na agbọgọ dị ya mma n'ije n'ụwa nụ na-ama akwụkwọ onye mma Chukwu Olise bịa o Olise chimo n'ije n'obuka Chiga ewe ụwa chiga nemo n'ụwa chiga ụwa chiga nemo ụwa chiga boys and girls, ndị yoli ndị egwu m na-amasị na lụrụ m nke a sobie igidigba ameti mba na-efe ọnụ onye na m ụka ohumenụ asị ngo gị nwere nugo biko gị nwere ndidi nwanne m omeche dike chugbuo na-agba mbanụ n'ọbịa biko ndị agazie achala ene nwanne ezi enyi obi ahụ godi uri inye ochidi ọkwanụ onye mmigwe na m daalụ godini na ịkala aka o jidedogo n'oluwo nke ose daalụ ezi enyi obi anụ o frede odogwu efo na ịkala aka efo frede obi ahụ ugbo ngozi ego ihe onye daalụ n'oluwo nke ose o ezi enyi ndị alụo n'oluo ka o si eluo ọnamasị wit odogwu swito sentifike alụ na ịkala aka nne ya oke isisi ede n'ọmụme ekele ide na-ebuka dose bụ ụgba jango na ịkala aka ụgba na ịkala aka onye ọcha bịara ọnwa n'ojio ụgba na ịkala aka ụgba na ibuteli ike ugwu oko oluo ka o si ezi Adamu bịa kana ayọ mọni bịanụ iwere obe eji ego ego ayọ mọni obịa kana ego igwe na-ekala aka iwere obi wee kalịja o n'eluigwe ezi Adamu ngozi ka da mmanụ mmiri eji asa ego n'igbo ngozi ka da mmanụ mmiri eji asa ego bịa kana n'olume ekele so ndị ewe ikele bịanụ alụ nwa mụlero ka ego n'ikala aka nwata na-achọ nke ihe n'ụsọ ndị wikend na-alụ nwanne Chisco esili ezi enyi na-alụwo ọgọsiri bịa ka na onye bụchi akwa alụ dike ya ọkwụrụ ihe ọra nke ise eje na ọgọsiri akwa alụ daalụ nwanne Chisco kala aka daalụ ezi enyi ụwa chiga ezi enyi n'ụwa kala aka ezi enyi n'ụwa chiga jenu chimo n'ụwa chiga ụwa chiga ezi enyi ụwa chiga chimo n'ụwa chiga daalụ ụwa chiga daalụ ụwa chiga n'ụwa chiga ezi enyi n'ụwa chiga ndị yoli n'ụwa chiga ọnwa na ị ga-ado ọnwa n'ezie yi ma onye bụchi ibi ya enu iwe obi odike na-ene ya n'ụlọ ya iwe obi na-ene ya odogwu oyi akpụrụke na nsu bebe anyị daalụ akpụrụke na nsu bebe anyị daalụ akpụrụke go odogwu n'ozi akwụma kesi oni gadenu kesi chinedunu dogo na chinedunu emodeke nene yanu dogo ne gadenu white wasube dogo Sunday wasube dogo ne gadenu bia
Sunday Dogu Sunday nika nene ya yeze go na suba ni leno alo ijele dike talo nanu wanem talo Sunday dike nu Sunday wora alele ni bubu ababu na munde bunde go ga Chisco meche go na amwe wani bubu Chisco tisiagu mama borezi wanemo onye ka mu na ekunu eji mi ka ganaka onye ka mu na ekunu omekosi abunwa o obia omekosi abunwa o obia ichie dundu ikapla chikis na mago igwe wala akili o halo olu ego selu ogwezenu lezenu obia bola gu ego odogu lezenu obia bola gu ego omekosi abunwa o onye mu leri bayo obia omekosi abunwa o bia kana igwe wala akili ego igwe wala akili ego no ichie dundu ichie kaplas kis na mbago mbo odogwe je basula kwa obia bola aku ego dalo ichie dundu kaplas kis na mbago omekosi abunwa na anyi kenelege igwe ni wala akili ego igwe ni wala akili ego igwe ichie dundu ichie kaplas kis na mbago na ikeni wanna bi wala akili na ezenyi mu no so wejenu Chinedu Chinedu somodo odogwa laji nene ya akamelo wa kisi na mle alaji dalo taba Chinedu Igbo nwanne dalo alahadu nekeche wigi nina dalo alusiano na mojinu udo no di niboru wile munu yakano odogwa na mojinu ataba na ekanalege oyoja la muoji kanyi binu we gudo nezi wannem aloye chapo manu bia onya wane gadono aloye no chapo na o igirigi ene nezi wannege Ulaga Imana pasta mo won fada sinanya o ya wazi aromatisi ogene do ari wo de ku ya wonne isege nenne pasta mo won fada sinanya o ya wazi ari wo ulaga tenke umu ari committee of friends when Chukuna batan biobi nandokwe Ageno kande kweo aleleyo Gbogbo timu Ifa inekubu ndi onwonwuru ba dibezi enu Chief Prophet akunwata Esube Awogo ndi onwonwuru ba nwele ndidi bilinu Eji negwu ekene Prince Ofodile Obieze Ansube California boys asingi wore ndi ebe na gugu nwulu eti yakara ayo mmanu anye get off jebe chukwu o se chi njo ninu wa eti wore njo bia o se chi mmanu eti enwule mmanwa bia no so onye obuna ke wore ndidi oze mene Nsube na onabago
akwụ nwata anya ka Igbo niile n'ụwa anya ka Igbo niile n'ụwa Igbo bụ alele ayi anyị ga-agbọ ndị Nsugbe ndị ọnwụ nwụrụ unu ga-eji ndidi bilinu ka anyị kenu n'ofu n'ofunu ndị ọnwụ nwụrụ na arụnụ unu ga-eji ndidi bili anyị ekene nụ nwanne m Chief Frank Amechi Okeke ọmabara house daalụ meje na Amechi Okeke were ndidi bili nwanne m gị were ndidi bili meje niile ya ọmabara na iwere ndidi ị ga-eji ndidi bili ọmabara house nwati yelu daalụ nene ezi nwanne m nụ Prince Tunde Obalomo Japan ebe bụ ka ọ na-achụ aka ihe odogwu eyi dalụ na gadịnụ ndị ọhụrụ ka anyị na-agwanụ onyenụ Chief Okechukwu Mamozienu unu ga-eji ndidi bili okezie ha igwe mgbe eze kwechinu dalụ na gadịnụ unu ga-eji ndidi bili n'ezi nwanne m unu Chibuchuma Mozienu Japan nwanne m Japan na o Japan odogwu ego talụ ọganụ ọga kpata Chief Alfonso Obi Beke ụba na-ese na Nsugbe ụba n'ịnụba ụba n'ịnụba ụba onye ya ụba akụ nwata kis na Nsugbe ozemene ndị ọhụrụ na-arụ n'ụwa egwu ka anyị ji ezinụ ndo onyenụ Chief Obiako Nweze daalụ odogwu na ịgadị nanụ nwanne m Zion odogwu ọnwa Japan na-ebịa anụ ọnwa Japan anyị ego ọnwa ogigide agaghị mere ọgịnị ọga anyị na-egwala ọnwụ ebuwa na ozemene Nsugbe na ọnwụ ayaka Igbo niile ya nabago ogịnị ọga anyị mere ogịnị ga anyị mere ọnwụ ebe ọnwụ na-egbo nụ ndị egwu n'elu elu onye mụleri bụla egwu ya wee naba ogịnị bụ nsogbu anyị nene ozemene Nsugbe na anụ mmụọ ọnwụ bụrụ gị na-ewute anyị ayaka Igbo niile nụ ayaka Jizọs anabago ayaka ego ka alụrụ ịnaba gị zuru ike na ndokwe ọnwụ bụrụ gị na-ewute anyị na ayaka Jizọs anabago ogene ka anyị eme n'Chukwu bịa ogene n'obago ọnwa alili ogene ka anyị na-anyọ n'Chukwu ka ndụ ogologo nne na ozemene Nsugbe anabago ayaka Igbo niile ọnwụ alili ozemene Nsugbe anabago Chukwu ka mlege zuru ike na ndokwe ọbịa ka anyị na-anyọ n'Chukwu na ọnwụ ike na ọ dịrọ mma jelusie na Nsugbe ụlanụ ebe amụlọ ozemene Nsugbe
amụla n'ugbo eze kwechi na nsubere ụla ụgbọdị vileji kosi ejenu ayaka igbo niile ije ngije mma onye mụlụ ozeme na-esu ugbe Chief Achukwu tabugbo n'ugbo eze kwechi na nsube ka mụlụ ozeme na ayaka ndị na-abamụlọ ọmụmụ abamụlọ ya kasube niile ọkwa agụ igbo n'aka mama nyamụlụ zemene nabọ akụ nwata na ije nga ije mma ya ka ọnwụ bụrụ gị na-ewute anyị ayaka igbo niile nụ ayaka Jizọs anabago ayaka ego ka alụnụ ịnaba gị izulike na ndogwe ọnwụ gburu gị na-ewote anyị na ayaka Jizọs anabago enna m ọkwagụ n'abọ Chief Amaka Maka nya m ọkwagụ n'abọ nụ Maka nya m ọkwagụ n'abọ na mmụ ịzabanụ amagụ nsube kosi ejenu ozebe na-esube ka mụlụ na nwatakịrị a ozebe na-enwebi nye nwejewe ụka na mmụazi enweme ya baptizim Umero Committee of Friends kwezu enu ịdị n'otu Amaka nwanne m nụ onye mara nwanne ya nụ ọbịa ife ịdị n'otu ga-adị mma bụ efu nwanne ka ọ mara nwanne bụ nwanne nụ ịghọtago ụmụlero Committee of Friends nụ ndị fụrụ n'ụwa n'anya ịma na ebe ọma dị nụ ebe bụ kudo na-eje nwanne bụ nwanne n'ụwa bosi oke ezi enyi nwanne m ezi enyi awa ke mbosi nwanne m n'ụwa ezi enyi awa ba nwanne nụ n'ụwa nwanne m na nwanne m ifenu ịwatago na nwanne Amaka ịwatago na nwanne Amaka ụmụleri Committee of Friends m ndị bụrụ nwara na ya unu ga-adị ka eti ote n'ụwa nwanne m n'uto gịnị eti ga-akala ya mma ụmụleri Committee of Friends ndị eti ga-aka mma nọ ego m ka nja na-abakanụ ndị ti mere ebe ọmanụ igodo m ntị n'enu ịnụ maka ụmụleri ndị Committee of Friends ndị jogobi aga ndị aka ya wụlụnụ ụmụleri be anyị na pọtụ ka badachụ aka nụ ogene ịma na mmadụ ka eji eje obodo mmadụ ka anyị eji ana mmadụ ka anyị eji ana nnu ogenụnụ ka anyị kenenụ ndị ụmụleri Committee of Friends nụ mmadụ ka anyị eji eje nụ Umweri Friends Club Odogwu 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 ka anyị kenenụ President Ovanụ nya bụ onye nụ Mike Tiejina Odogwu nwanne m Mike Tiejina Odogwu nwanne m o so na ụmụleri Committee of Friends ọ na-achịkọta anya ọfụma n'ụwa na udo n'ọnwa Amaka gwa Mike Odogwu Tiejina nna Odogwu ya bụ Michelin Nigeria Limited Mike Tiejina Odogwu Mike Tiejina Odogwu nwanne m daalụ onye ụmụleri Odogwu mmadụ oge eji eje n'ụwa Mike nna orimili ego Odogwu oyi anyị abụla egwu nwe kenenụ Innocent Ogogowa ịnọnụ Innocent Ogogowanụ aka ekpuchi ọnwa nụ aka ekpuchi ọnwa nwa n'ofu ụmụleri Vice President Odogwu daalụ aka ekpuchi ọnwa aka na-egadịnụ Odogwu nwanne m aka ekpuchi ọnwa aka na-egadịnụ aka ekpuchi ọnwa Odogwu iso n'ụmụleri Committee of Friends nụ aka Igbo dike daalụ osimiri
nwanne m udogudalo ifeanyị nwatelu odogwu ego isona muleri community of friends anyị don ifeanyị atelu odogwu ego nu sekretary nwanne m ya bụ onye demedenu anyị dọnụ n'ime ya ịma na ifeanyị rolisa chukwunu atatanụ atata onye muleri na odogwu anyị nwanne m atata nwana ofu muleri ya bụ onye demedenu anyị nwanne m anyị odogwu oyi Chisco ọgwụnugbo n'ụlọ ya ogene do pasta mane fada nsana ya no ogene nanu nwanne m bịa kana onye bụ zemene no agwụrụ n'ọzọ ga-emere ọnụ n'ụwa onye bụ dogwu asista sekretari odogwu onye bụ dịka na ị ga-adị n'ụwa o onye bụ nna anyị gwụcha n'ọzọ ga-eme ogene ka kpọle ya Peter mmọkwụgwọ anabago Peter nụ nwa mmọkwụgwọ chukwu ọnwụ ike ọnwụ ụdemene nsugbe wee tozie n'ụmụazị nụ ọ na-eme ọfụma n'ime nsugbe bụ anyị enwe bido wee chibe nnụ zeme na echichi asị onye nụ n'obodo venụ echiri ozemene nsugbe n'igbo echiri echichi n'ime nsugbe babenụ echiri odu nkata ukwu echiri enyenikpo emesie n'ogbo na ozemene nsugbe nụ wechikwa onye echichi ọzọ nụ ọgịnụ ka echiri igwe akụ nwata nke izizi na nsugbe ya bụ ọzọ metọnụ ayaka ndị igbo be anyị nụ eyi ọnwụ alele gbono Chisco emesie ndegwe bili nwagbaka ka ọnụ wechenye ayaka igbo worldwide zamene anabago anyị bụ ndị egwe bili kpọrọ zamene wechenye n'ọzọ nụ chief prophet egwe bili anya mama ọzọ mere na ị ga-adịnụ ayaka worldwide emesie chenye chi prophet doctor akpụ nwata odogwu na ị ga-adịnụ ọzọ mere nsube nọ n'abago ebe ọ bụ na ọnwụ ndegbu ndị egwu onye m ụlọ eri kwụsị egwu n'ike ka ọ na ọgịna ka m na-agwa chi m bịa ikene n'ụmụnyi ya nụ Chisco Chukwu odozakwa zemene biko were ndiribili ewetago n'ogbo chukwu na-ewetalụ na chukwu ewelugo Chisco Chukwu mama Christmas na daalụ na ga-adịnụ ego m ka nji esi nụ ndonu oyi Chisco n'ọkwụ n'ọgbawekwa ikene n'ụdị ọgbala ọzeme chukwu kadịbịa chukwu kadịbịa ị ga-eji ndidi bili chukwu ka Peter chukwu ị ga-eji ndidi wee bili n'ụlọ ya kedụ maka sọmadị na chukwu nne gị ndidi kunu ga-eji wee bili na ndawa ada adigwete ndị chukwu adanu nenu ugochukwu achukwu nasube kosejenu alele ga mụchibianu alele ewu chimubia ọnwụ na-egbunu ndị egwu kawanaba akụ nwata nsubenu ọzọ mere nsube nwanne m anabago ịnalụnụ ndị mmụọ ọnwụ mụrụ gị na-ewute anyị ayaka igbo niile nụ ayaka Jizọs anabago ayaka ego daalụnụ
naba nke izulike na ndokwe ọnwụ gburu gị na-ewote anyị o na ya ka Jizọs anabago